ụmụ na nke ududo ngwa gee nụ ntị ka m gwa unu ibe ọkwa ịma na isi aka nwata bụ ọhụ ya maka nwata ọbụla nna ya nọ n'ọgba okwu na ibe ada amara ya bụ nwa ịma na ibe dinta ji etu ọkụ isi eche nta abalị abụkwa nọ na anụ ibe anụ na-ekwu n'ọbịa kama na ndụ mmadụ hụlọ ọkụ isi ba ma na dinta abalị na ojebego ntị ya maka na ụzọchi ọgwụgwọ ka dinta ji agba enwe ọdụrụ dinta mma mana n'abalị ka dike ji eri enwe ọdụrụ dịka ụtọ ọ bụrụ maka gịnị na ewezuga ofeke na ụsọ ụka niile igbo na-aka ma bụrụ n'inu o ji wụrụ na ọya na ofeke ocheze ọrịa onye gwọrọ ya ọgwa ịma na diochi ọbụla dara ibi wee obene na-abọka ofu arịgbo elu nkwụ o ji wụrụ na onye ibiri gbe nkwụ obena agba igbo ndụba anya ọkwa nne ịma na eziokwu ọ na-awa anọ n'ugwu n'anya abụ mgbe ga-adịrata mgbe ga-abụ mmiri ọ bụrụ maka gịnị ụmụ na nke ududo n'anya ese itego agwara ba n'oge elugo mgbe ụmụ na nka ya achake maka anyị wu ugo n'eziokwu abịa na ala igbo be anyị na aja ana na nke ududo kpọtara oke n'uri ya o nweghị obodo ụmụ na nka nọ na be anaghị ha ọnụ o ji abịazie na South Africa ọwa anyị na-aba anyị ya ajụ ajụjụ mana anyị echezozie na ọ na-abụ nwatale ndị ichi ya azụ ibe eje ribịarị ya ahụ maka nwata maara ndị ichi ya amarago ndị gboo onye ya na chi ya do na mma ọkwa ịma na ibe adị akwaka ime ya ụmụ na nke ududo na anyị aga n'iru azụ n'iru ka anyị ya na-agala onwe anyị maka na ọkwa n'iru ka oke enwe na-ama o ji awa ọmachi ya azụ ọ bụrụ ya ọnwụ azụ m ụmụ na nke ududo na ụje eje eme anyị ibe ma na-eme na anyị ibe ọchọ nke ọ ga-eme anyị n'ụwa ọdachi ekwekwen ya onye ọbụla si n'isi anyị na-awa aja nke ka ọ ga-eji chụ azụ m onye si na anyị eje na-eje abata o ya anọdụ ebe ọ nọ ka anyị na-eje abata maka na eje anaghị isi ije ọkwa nne ụmụ na nke ududo nọ na-anụkwa agbawa m aja ana na nka si ya gbagotebe mmụọ na-emere na nke ibe gbagote aja ana na nka gbagotebe arụsị ududo nka gbagotebe mgbawa nta isi ya gbagotebe ndị ngwu gbagotebe oke ngwu gbagote oke ngwu ụmụ ene gbagotebe oke ngwu ụmụ eze oke ya gbagotebe mgbawa udo agbawa m udo si ya gbagote mmụọ mụ na ba na-eme ibe mmụọ warị m mma niile n'ọbịa ụmụ na nke ududo gekwenụ ntị oke ọgba ọkụkọ nọgidere otu ụbọchị wee hụ ebe a na-ekpe ikpe ọṅa ntị ka ọ mara ibe a na-ekwu ọ bụla ego ọ na-eyi anụ nwaanyị ka ọ na-ekwu otibe mkpu ịmakwa ibe ọ na-etiri ọ sụ na ọ wụrụkwa saịdị ibebe na-ejighị ego anụ nwaanyị bebe n'ọkwa ike ọsọ ọdụkwago maka na onye ịchụtara ka iriri ịchụta ha ọ na-agụgụ ịma na ebe ọ na-ekwucha ya wụ ibe nnekwu ọkụkọ wee nupere ya wụ ibe wee baba na ọ bụrụkwa na ya ma na ije a ga-eje ga-ebi ọsọ na ya garakwa ha ataba ndụ ya bụ sọ na ya na-agba ọsọ na ya ka echela oke ọgba eme ihe o bu n'obu rituo ya eji nwa ya ojebela onwe ya ibugo obere nwa bụ ndị tie tụrụ ugo eziokwu n'isi na ọmụ na-ekwu na ugo chara acha enweghị ochuchu o ji awụ eziokwu ma mekwu ihe nnakpọ ọbụla ndị ichie ekewe ma ọkpọ n'isi ọgwụ ya ka m ji akwụ n'eziokwu maka na nna m dọrọ m aka na ntị wee gwa mmerikwa n'isi na-abọ na-egbu dike ọ sị m na ibe ọbụla m na-eme n'elu ụwa ma emejọkwana na m zụtara okwu n'elu ya maka na onye ọbụla mejọrọ nsọ ala na nwụ ọnwụ ike o ji wuru mmadụ nwụọ onye ya na anụ jeri nakwuwe chikere ya maka na anasịrị isi ya ibe niile dị n'uwe jeri gwụcha okwu nna m gwara m gboo mana emechara ọnwụ gbuo ya nna n'ike a na-ekwu ochie na nka na ọ naba obodo abụdobe mana a gwara nya ya ejebe na igwe niile jekọ n'ụzụ ị na-anụkwara ibe m na-ekwu ụmụ na nke ududo gekwenụ ntị
ịma na eziokwu na ife bụrụ anụ bụ mpụ ya zoo n'ọbịa na mpụ ọ bụ n'isi ji agba ya ma ọkwa nnene maka na oke enyi ya dị ezo n'ata kedizi ụmụ na nke urudo ji awụzi na mpe ọkwụ ya ka m ji gwa aja na nka na o ji ebuli anyị ike mmụọ na-ebughị na nke ike ya ebu ya anyị ike mmụọ na-ebughị na nke ike ya ebu ya anyị ike aja na nke urudo ya ebu ya anyị ike arụzi urudo nka gị gbogote na ihe ebunye anyị ike nta ibe anyị gbogote na ihe ebunye anyị ike maka na o nwekwara na mmụọ anyị ji ba mba mmụọ anyị ji ide ebube olu anyị gbahapụziri azụ ma ya dụba na eme enumana na anyị ya na-agwa ebe anyị si bịa 2024 ka mụ na-agwa onye adịrịrị ụmụ na nka mma onye adịrịrị ụmụ na nka mma ụmụ na nke urudo na anyị ga-ebute ike ụmụ na nke urudo na anyị ga-ebute ike agarị ohu ogogo oyibo na onye eruru anyị aka ụmụ na nke urudo na anyị ga-ebuterịrị ike onye adịrịrị ụmụ na nka mma ha Mekus.